Okongwu Dibia, I'm for video muna page again. If I see my video on your page again with evil agenda, maybe I promote or that video to promote, I will deal with you. Only I'm not sharing Okongwu Dibia this video. Okongwu Dibia, inform my video on your page again. Naluga kamba, niche go my kamba. I've got I no go me any na sit on. That idiot in a promote. I got the working number different between alu na nso. Munwa bo obele nwa de ka mo na akuzili alu na nso. Obele nwa de ka mo na akuzili agadi nwoke avu alu na nso. Okongwu Dibia, mfu video mo na page again. Mfu video mo na page again. Na bro ni na promote tradition. No ke bia ke castigate am anye nwa ewe anye nwa asio anye nwa asiko milo asio mfia na page again. Mmegi ye mmegi maka olugo mgbe me wepụtala unu anya agbago m no nkete too much ibe abụ last one na mbe echi gị Okongwu Dibia or whatever thing na ịkpọrọ onwe gị ị na-promote agadi nwoke lesisili ike na amara ibe bụ alụ na nsọ otu asị old as he is n'onye ka o ji ewe m iwe papa mmadụ ụmụaka anụnwa ndị jezi bata na social media na-akọgheli owe m iwe too much na agadi nwoke dị otu a ama ihe bụ alụ na nsọ as old as he is. Onye mara Okongwu Dibia dokwa anya na nsieli ọma nlichekwa nsikweli ọma nlichekwa nyejikwa m wee mee mmadụ advert nyejikwa wee promote mmadụ adịkwa m eme content otu a idi otu a si eme onye makwu ya dikwe nyadokwa anya aka na ntị. This is the last warning. Okongwu Dibia, this is the last warning. Agadi nwoke dị otu a ka ihe mụta n'aka onye ndị okenye ahụ nọ na tradition kwesị ịkụzili anyị ihe bụ tradition amara ibe bụ alụ na nsọ. You can imagine nwoke a na-achụ 80 years amara ihe bụ alụ na nsọ. Ụmụaka nọdụzie na comment ụmụaka Nollywood lili uche ya ụmụaka Nollywood lili uche ya iji ndị uche Nollywood abata tradition iji Nollywood abata tradition ije na tradition dị otu a Nollywood dị ụnụ na-apịatọsị di ya na-akọ ihe na-agbaka moto. Nollywood promotulu mmadụ ime adoption Nollywood promotulu ya ijeje kute nwa mmadụ ijeje gote nwa mmadụ na hospital ijeje zuori nwa mmadụ ire nwa anụ wee to ojo obodo oyibo make anya ọbata olozono nwere impact onwe something oge damage to the generation coming in that very family. Ibe a niile ka nna akọwala gị ịmafụ nke a tinye ịmafụ ya na-ese m mmiri ji wee sị ijeje di na ọgọ gị nwaanyị ijeje di na ọgọ gị nwaanyị ịmara ibe bụ alụ ịmara ibe bụ nsọ. Ndị asị na ba na-eme dibịa ịmara ibe bụ alụ na nsọ nọ na ọsọlụ gị oyi na ntị na alụ ọ bụrụ alụ o nta gị mma gị bịakwuo nta nne gị ịghọtago ntacha gị ebibịa nta gị ntacha gị nne gị bịakwuo nta anya na ọ bụrụ alụ for the fact na ọ na-esoro na my lineage na my spiritual lineage jee jụọ okenye ka ọ kọwalụ gị ka ị mara ihe bụ alụ na nsọ ka ọ bụ nsọ gị ada akpụli ya alụ nkọwachi anya ụfọdụ na-efegharị vidio niile so na-afụcha peji m so na-afụcha peji na-afụcha vidio m niile mma achọkwa ọzọ mma ekwukwu ọzọ ka unu bukwuo ya mmụọ ụchụ. Ihe niile bụ ịdị otu Okongwu na-epromote ka ihe mụtago na vidiyo gbagoro m nwa single na okenye kwesị ịdị na-ebido tradition na-akpọkọta ụmụazị nso na ọbịa agba ọgwụ anyị m eme nke a na-afọ n'anya otu ịnọ mbịa ọ na-eme adịvat asị old as he is otu ịnọ mba ka ndị mmadụ bịawa bie ka ogwu ebe wayo wite ọgwụ ọ na-agba na were isi
na nye na-eme nke o sigo Lagos nata ogwu onye too na Lagos na-ewetara m ọnụ onye too na Lagos asị o dị asị izu ọnụ o too Lagos nya wetabere m ọnụ na omenala Okongwu Dibia awụ go m gị mụ na dị ma na-ewere problem ọ bụ na m fụgwuru vidiyo m gafee nye mana ngụnwa bụ problem m ngụwa bụ my problem maka ese ọkwa okwu mmadụ kwuru ka m wee tie ijizi na eme promote that nonsense man nya bụ ihe mgba gị don't use my picture again itinwe picture m na page gị again for anything except maọbụ ihe ka i promote o tradition that is the only thing m meji wee hapụ gị ime anya ọzọ I will deal with you ime anya ọzọ I will deal with you legally I will deal with you agbago ngi ya it is na picture m na page gị again wee wele promote that idiot na-adị evicha ike evicha ma onye chance